this man na funa terenzu n'anya. Yes, ama bebe mesi we kenewe. Yes, ama bebe mesi we kenewe n'ihe ọma ọ na-emere ndị Igbo, ife ma ndị na-abụrụ ndị Igbo, ma ndị Hausa ma ndị Yoruba. Watch o wepụtara onwe ya gaa na prison nọ na Lagos State. Yes, ga na-akpọpụtasị many youths, even some women dị ime from prison. My reason bụ na ọ bụ na ndị Hausa na asị na they are born to rule. Yes, I get ndị Igbo chie, but look at watch here ihe onye Igbo na-eme. Ọ dịkwa ele anya whether na Igbo onye Hausa, Igbo onye Yoruba, Igbo onye Igbo. Ima ọ pụtakwa na o set you free from that prison. Thus may play in this video na ko ne okwu ọnụ ya nkwa n'ife ọ na-ekwu. Number 1. Number 2. Number 3. Number 4, small. Number 5, small. Number 6, small. Number 7. Number 8. Okwunufoka, this king set these prisoners free from Kirikiri prison in Lagos State. Yes, man, ọ bụ na ndị Hausa ọ bụ ndị Yoruba na claim o sense. Yes, but this man na adị elede anya whether na Igbo onye Hausa ka Igbo onye Yoruba, Igbo onye TV. Obodo ọbụla ọsọ gị bụrụ as far as na o ruru ya nwe iwe set free oge set free. Yes, ọ bụrụ fa abụọ akta emewe ife tribalism. Just look at because they set these people free from this bondage, from this Kirikiri prison. No more Kirikiri prison there. Yes, ọ bụrụ na maka Kirikiri prison, ga ma Kirikiri prison abụrụ ebe a na-eje. Yes, Kirikiri prison abụrụ ebe ga anọkata no think one or waga ka ije. Yes, nega so capacity so happy. Now this man, the king, I'm king of, but I was is the king of Igbo land. Because when they set these people free, those may play in the video, ebe o creative a job. Come watch, yeah. Watch good there, because they don't give us good food, no good water. Every day now beans, gari beans with water dey inside. So my neck long and we go as fat. So to sleep safe now wahala. It be like a fire. This one go sweat, it go jam everybody together like crayfish, like sardine. So it was so bad. It's not a good place to be or a good citizen of Nigeria. So what do you advise the people of the world? I'm advising them they should not break the law. They should always keep to the law. That they should be a good citizen of Nigeria. So you promise that from today you'll be keeping the law? I'll keep the law. I'll continue keeping the law. I'll not do anything bad. Everyone clap for him. Chukwu gozie this king. Yes, Chukwu gozie. No, did easy. Yes, or did easy because some of them that was na claim one sense. I get when the Igbo chie, but what if only Igbo na-emere both one nefa and then abụ one nefa. Emere ndị Hausa na emere ndị Yoruba, but ọ bụ na ọfa na claim one sense. Yes, I get when the Igbo church in Nigeria, but watch zien as onye Igbo wepụtara onwe wepụtakwa time ya, wepụta ego ya, wepụta energy ya, create kwa job. Then those prisoners set free. Yes, thank you, the king. I'm king of the state or the state anyway. But what I know is that Igbo king of Igbo land. May the good Lord keep protecting you from the eyes of the enemy.